bekee bagabịa agaghị gbatụwa ọwọ n'oge gboo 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 bekee bagabịa agaghị gbatụwa ọwọ n'oge gboo. Ndị be anyị sịrị na nwaanyị na-achọ nwa na-agba ọtọ edina na akwa ndina. Olisa, ọ gịnị butere gị n'iru ekperima ndị ichie anyị na-efe? Ụtaba na-agba mmiri. Ekenekwe nga ọzọ. Ndewo. Ndewo. Gaga n'ogwu. Hey! Ekene gị. Ife ọ bụ na eze na-ata ntị na anụ ya. Ịnọ n'ilu ekperima chi ndị be anyị na-efe. Gwa m okwu. Ụtaba na-agba mmiri. Onye bụ Adakụ. Adakụ mba malụ. Ihe nji wee bịa n'iru gị n'iru ekperima bụ ka m gwa gị na anụmanụ dị na nwunye dị n'etiti mụ na Amasinachi bụ ihe nke nne m na nna m mere ya na nne nke mma na nna ya ndụ, mana ugbu a na ọ bụrụzi mmasị m njikọ ahụ dị n'ebe mụ na Amasinachi nọ na-achọ m ka ibiko ka ị kwasa ya ma wekwere Adakụ a n'ebe a bụ onye m fụrụ n'anya wee nọchie anya ya biko. Taa! Mechie gị ọnụ. Ị na-agwa m kịta na nna gị bụ onye mere ka ọnọdụ dị etu a dị na ọ na-ayị ala? Nna gị ọ bụ onye ala? Ka m kwukwe ya kwụsie ya ike. O dokwara unu anya na ama ka ezi na-eri iyi a ga-egburiri taa. A ga-egbu ya taa eziokwu ịma nta eziokwu. Ihe chọkwara igwe unu bụ otu ọbụla o si na dị na ọ bụrụ na eze ga-eje kpọpụtara anyị diọkpara ya, maka ọ bụrụ na kpọpụtaghị ya ka echie ya echichi a ụmụ maka na ezigbo nsogbu ka ọ bụ. Eze gara itukwa omenala ka ọ bụ ekwesịkwa m. Ọ dị mma, uche ya adịghị ya njọ, uche bụ akpa ọbụla ya nke mana ama eme ka ịghọta na mmadụ meburu ebu ozuzo iyi n'isi jiri ọkpa na-akpa mkpa ibe na-ekwu nekwa ya ihe gbasara ezi ahụ bụrụ m na-ere anụ ezukọ gbasara. Mana ihe ọzọ nchọ ka ịghọta kịta bụ na etu o si dị eze anyị kịta ọnọdụ eze anọ kịta ọ nọ na agbata mmụọ na agbata mmadụ ya. Ọ bụrụ ngụwa mgbe nwatakịrị na-eto afọ na-ete bejebeje ịkpọpụta chie ya gbara ezu. A na-ekwu na-asị na ọ na-etere gberegberegbe ọ na-etere a ga-arapụzi aja chie gị. Ụtaba na-agba ya mmiri. Onye a n'ebe a ka m fụrụ n'anya ya bụ Amasinachi afọrọ m ya n'anya maka na njikọta ejikọta mụ na ya bụ ihe mere mgbe m dị na nwata. Mgbe ahụ o rie mma akwara m gaa iru akwara m gaa azụ mana kịta etotego m dịka nwa okorobịa bụ onye na-afụ ụzọ nke ọma wee fụzie ịfụnanya n'ebe onye a nọ. Biko jikọ ụmụ na ya na-abụ. Olisa, i wepụtagokwa oge gị wee chee banyere ife anyị na-ekwu kịta maka na ọ bụrụkwa etu aka ịnụ si ada na ntị ka o si atọ n'ọnụ. Ya owe ndị be anyị si na nwata nụọ ọgwụ egboro egbo ọ sị ka agha daba. Aga m enyere unu aka. Ụtaba na-agba ya mmiri. Ime nke a anyị ga-eji mbaji ise na oke ewu na-esi isi bịa ga-eyi sị gị daalụ ma ọ bụ n'ime nke a. Akpụkpọ mgbada
gaa kwụrụ fa n'azụ dịka onye akaebe. Ekwubie m okwu n'oge a. Ọgbụgba ndụ ọbụla jikọtala Olisa anyị Okpara na mma mbawede. Ekwubie m okwu n'oge a. Emebie m ya. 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 Emebiri m emebi. Ekwubie m okwu n'oge a. Bido n'ụbọchị tata gaba. Bido n'ụbọchị tata gaba n'ilu. Ejikọ m Olisa. Ka unu bụrụ di na nwunye. Bido n'ụbọchị tata gaba. Ejikọ m unu bido n'ụbọchị tata gaba bụrụ unu di na nwunye. nsogbu adịghị ife njikwute ya chaa bụ na ọ bụrụ na eji nwa ya kọkọta ihe gbara na akpabara achọpụtara kọ ya n'ife ozugbo nna m ochie na da agwa m na ngwugwa ya atọ ada atụ ya mbọ abụkana nna gị ochie na mbụ nna gị ochie ada atụ ya mbọ ife ọ na-agwa eziokwu maka na ọ bidoro ọkọ nke gị na-atụ asị ibe na-atụ asị nke gị na-atụ asị kedu ka ọ ga-esisi na ngwugwu ya atọ ihe anyị na-ekwu bụ ka akpọpụta gị ọgbara eze chie echichi ị na-asị m ndị ka ịchọ ka echie Cheke mene ko ma fata ke chiru. Oru ụbọchị ahụ. Mma egosi ya nji wee bụrụ nwaanyị. Ngosisie ya. M wee jekwuru ya wee sị ya. Ahụrụ m gị n'anya. Mmesikwa nke ahụ. Ọma mgbudi oge ozugbo ahụ. Ihe ọ ga-asị m. Biko nụpụrụ nwunye. Mana it's how we see me. Mama Rodoro. Nothing is me can. Mota. Deka. We na ma kuri. Ahia na ba. Jiri awa. Wait. Down now. Kemo jikọ to ndịrọ kpara eze. Busim kere kana ekena ọsọ. Onye bụkwa na ọkpara eze. Ọ dịka unu ama ọnụ ya bụ ọkpara eze ọ nọchie oke osisi unu na-agbakwesị isekpuru ana kene ya ọfụma Ngwa kele ya. Darụ ọkpara eze ka chi ala anyị gozie gị. Ndị ọkpara eze, ị ga-adị ndụ mgbe ebighị ebi. ka dịrị ọnụ ụtọ na shi chelem Eri magazone niile. Biko isi na onye abụ ọkpara eze. Dịka isi wee na-ekwu isi nọ iwe n'elu nye wee wetuo ala chere bidokwa na ngwa ịma ọkwa ọnwa eze ka ị na-achọ otu ọbụla o si na-adị ọnwa eze ka ọ bụ ihe akaba arụ metọpụ ịkwụsị ka onye ọma ga-achụkwa gị Njideka Gịnị? Ahụ adịrị ya. Ọnọchi eze ahụ adịrị ya. Njideka ebekwa Ọ bụ na efu na-aga ije n'etiti ichekwa ọkụ n'ichekiri ọkụ ọ ma ama na ọkụ ya agba na ọkpa ya ga-agba ọkụ ọ bụrụ ife m ga-asịsị jee na-eri m bụsị gbara m n'afa nwa m nwaanyị ama nnata ụdị mmadụ a nwa m nwaanyị agaghị anụ onye na-ezughị oke maka na ọ bụ ọkpara eze mba ọ bụrụ ka m dị ndụ nwa m nwaanyị ama anụ onye bu ọrụsị eji omi atụ mgbere
ofu mkpụrụ anya ji isi ụgwọ adịghị mmadụ na-abụ so ofu nwata. Nna anyị amakwa m ka isi aghọta ihe ahụ, mana ihe m nwa na-ekwu bụ na agaghị afụ ebe a na-echi ọzọ gawakwa n'ebe a na-ara agwụ. N'elu nwaanyị ya bụ Ojugo, ọ na-ha agbasi mbọ ike ka ọ ga-esi kpọrọ nwa ya gaa na be igwe. Nna anyị biko nụ ụdị ka Okpara na onye isi ezinụlọ ọ ga-ekwetu ka m kwuo ofu okwu ebe a? Taa mechie ọnụ ebe a n'elu Okpara na nwoke ezinụlọ ka nnukwu ụdọ okwu arụ ọnụ gị ọzọ ka njiri mkpọ ma wee dụwa ya agba. Ị nwere ike ikwu okwu ma echi ikwu okwu mana ọ bụrụ dị ka na ọgụ bụ di iwe ezinụlọ. Onye mere gị dibịa ụlọ ebe nna gị ka dị ndụ? Mana si m kwuo onwekwana ife ọjọọ bụ na mfụrụ iwere ada anyị nwaanyị a nye Okpara eze na ha dịrị Okpara eze abụrụ nna ọ nwụrụ anwụ. Ọ bụkwanye a ga-eme kwarapụ ịnọchi anya eze ma eze nwụọ. Ihe nji ekwukwe bụ na Okpara eze nụọ ada anyị nwaanyị ebe a, ihe ọma na ihe ndị ọzọ niile ọ ga-ebute n'ezinụlọ agbagaji onye ọbụla anya. Maka ụta m na ebe a achọkwa ka m gbaa ọgọ na nke eze. Biko kwe nna m nebekwere ya anya. Mechite ọnụ ebe a anụmanụ nka ka ewe aka nọrọ ebe na-eri ewute n'obi eze mana gị ji echọta nwaanyị ga-anụ eji na eme achọta onukwu. Mechie ọnụ ebe afọ na-ekwu ife m kwuru doro anya na nwa m nwaanyị ama anụrata onye ọrọsị ma ọ bụ nwa Okpara eze ma ọ bụ onye ọzọ mba. Nna anyị biko, nna anyị di m ọma biko tụlee n'uche na ihe anyị na-ekwukwanụ maka ya kwa na ochie eze. Biko achọkwana m ịbụ nne lọlọ, nwa gị nwaanyị abụ lọlọ nwekwana ihe o mere ị na-aga na-esekpuru gị dịka ọgọ igwe. Nna biko nụ tụlee n'ihe anyị na-ekwu nụ. Ife ihe na-akọ bụ ogologo akụkọ na anya kama m ga-erisi edachi ụzọ kama agụụ gbue m mekwa ya. Agaghị m ewere otu nwata nwaanyị were tụọ aka maka na m chọrọ ịbụ ọgwụ eze. Agaghị eme eme ọ bụrụ mgbe ndị ndụ enwere ife ịma gịnị ka ịma tụgburu anyị. Adịkwa m mma ịkpata ndị ebe unu nke ị na-abịazibe anyị ugboro ugboro. Adịkwakwa nwe ihe ibu n'uche ị na-achọrọ ịgwa m igwe anyị keleke anyị atụpụ ofu ụbọchị ma ụbọchị anyị atụpụ ya nna m ya nne ya ihe ọbụla ya nọkwa ebe anọ gbalụ na akịdị gwa gị ya nna gị dị mma ya soro m rie nri otebeghị aka ndị tupu m na-aga ebe anyị biko chọrọ nke kpọrọ m ihe ọbụla ịchọ ka m na-eme kpọrọ gaa n'ugbo gị bụ ike akọbụ igbu biko gwa m osinye ka nya mmiri ka ịbịa chụọrọ anyị tata mbọ ka ịchọkwa ịbịa ga akọkwa awụ ihe tụkwa m n'anya o. ihe ọbụla m na-eme mmemme ọ bụrụ na obi dị mma o ji mara afọ ya n'anya ebe ọ dị otu a chee ka mkpọ mma mkpọ ya alụ mma si na-achị bịa nwa ọma wetakwuo bịa na onye ọbịa mma si na-achị ọmalịcha nwa enelele ji ọnwa kedu ka ime mma na-amụka amụ nna m ji ewetara ibe ọ chọrọ iri ọmalịcha nwa gịnị buteziri gị? Achọrọ m ije n'ugbo lụọrụ nne gị ọrụ fie nchọ ka imelụ m ka isoro m ihe anụ na ndụ na-ele m anya na-ele m fụ nwoke dị n'ime m fie mmemme m ibe abụchi ị na-anwazikwala anyị ihe nne
ụbọchị nke ọzọ mmiri ka ị chụrụ n'iru m aka na obu n'aka tata bụzi ka ijekwe ka ọla anyị ife ibe gwa m ka ife kpatara iji emela anyị ihe niile ihe njem ihe a bụ n'afọ gị n'anya chike mata n'afọ gị n'anya afọ gị n'anya maka na ị hụrụ m n'anya ya ka m soro gị jee n'ugbo n'ụwa ala n'ofu ebe na-eme m anya sọsọ anya na-abịa nakwa sensi gị Mama mo, nya mama mama nya. Ma ke kwani fo. Ne? Nda, okuyori ni neme. Na igwa gi boya ngbo poso. I me kita odimma. Ebe di ko ke bo baga. Jere kwa. Itere bi mo de ba. Chuki boro mo de ba. O we bo ka mma. Gini ni nko ju we bi eba. Nke beta no geji bi eba na asem no from na ya. Eyiri mi fu na anya. Adam ke fu na amara be fu na anya. Nne. Ọkapụrụ m aka m iji okwu nke a wee gbuwa ya isi ụzọ abụ kịta mmadụ ihe ụjọ mmadụ kwesịrị imepe ọnụ gị si ya mba isi a n'ime anụ n'efuru ya n'anya ọnụ ka o ji gwa iwere ọnụ gwu ya bụkwa ka esi eme ihe mbụsọsọ chụkọ na ahụmụ mmadụ ụzọ ụka nye m ihe a ịchọkwa igboro m ọchụ ebe a mere efe ekele m dị bi n'obi a lọọlọ ndị ụlọ nọ n'ebe a Lolo, biko ọ bụ na ka m na ezinụlọ m si mejọ gị gbaghara anyị biko. Nneoma, enyi na onwe gị nsogbu wetu obi gị ama m na ọ ga-agbagwoju gị anya otu nsibata na mkpuke gị maka na omenala anyị ọ bụrụ na omenala anyị ọ kwesịrị na ọrụ a ga-abịa fụ m mana ị nwere nsogbu abịa m n'udo. Imela Lolo, ka m chọtara gị okwu. Enwere nsogbu akpụba anọ m ọfụma o nwere ka o si baa m ntị na ada anyị nwaanyị chọrọ ikikere oge ji nabata n'obi igwe ihe njibịa bụ ka ngwa ya na-enego m ya ikikere ahụ ịbata oge ọbụla ma ụbọchị ọbụla ọ chọrọ ịbịa n'obi igwe. Imela Lolo, nwere nsogbu ọ bụ na ọ masị ndị chi anyị agụ m achọ amana nnọcha n'ọkwa lọọlọ obodo a ka ngwa nọchie ya na ihe iji bịa ihe anyị butere maka ngwa ka ị were ya wee dozie onwe gị were ọla idudu n'ebe a wee dozichie onwe gị ọfụma dịka lọọlọ ị na-ene anya aga m abịa kụnye ya Allah anyị gozie gị Lolo. otu aka Nwachukwu meleze Nwachukwu meleze ife dị ọkụ ga-adị oyi. Ego nwa m ebe ke nna gị nọ ka ebe nna gị nọ ka ọ bịa furu wo ikuku ndụ ikuku obi ikuku obi banụ mma imetọrọkwa ya ịma ka obi ga-esi wee dị nne gị mgbe ọ fụrụ otu isi wee mesi ibe na nwanne nna ya agwa. Ifunanya, ị na-ekwu ife a maka ịmara ihe m gabigara ịmara ihe m na-agabiga akọrọ nke ka nsicha ụra abịa akọrọ nke obi sicha ụmụ oyi agwara m gị ka ihe a si ewuta m n'obi Ifunanya o juru m oyi n'obi ozugbo o jigo mma mana ọ bụrụ maka na anụ ọfụ ya na-akpọ Olisa mewarugo obi ọ bụrụzi ihe ga-enye gị ike ị ga-eji wee na-emesi onye ọbụla bịara gị n'akụkụ akpasa ha aja agwa ọ dịghị mma ebezina akwa fichaa anya mmiri gị
olu si lụrụ ori ya ị ga na-eji na-emesi onye ọbụla bịara gị na-akpasa ya ajọ agwa ọ dịrọ mma. Ifuru ọgwụ a m na-asụ bụ ka m si dị n'ime onwe m. Chai. Arụ adịrọ dị m. Afụrụ m ebezina. Arụ adịrọ m chacha. Ebezina ọte ka m nyere gị aka wee sụ. Ka m marụ ka m ga-enweta onwe m. Ebezina kemgbe nne gị ji bata n'afịa. Ị ka na-ebe akwa ma hapụkwa gị ebe a na ebezina. Ike ọkpara eze agwụgo m. Ike ya agwụgo m. Ke nke bụ na mbụsụ bụ na ọ chọrọ ịgwa mmadụ obere ihe. Ọkọ mmadụ ọkpọ n'isi ọbịa ọsị gị weta isi ọkọgo na-eme ike agwụgo m. Ọ ya mere na ọ bụ ọkpara eze. Ọbara ndị eze ọ dị gị n'arụ na ọbara ndị eze adịrọ na agbụrụ anyị. Nke a apụtazi na anyị abụrụ mmadụ. Anyị niile bụkwa mmadụ. Unu chetakwa na anyị ṅụrụ iyi kwekọrịta na anyị ga na-arụ ọrụ n'obi eze. Obere uru na anyị bịa kwụrụ ebe a jiri eze na-akọ. Geenụ ntị ka m gwa unu. Mụnwa na onwe m ihe ọkpara eze na-eme na-amasịkwa maka ọ na-eme mmadụ obi a na-adị ya ma ọ na-achị ọchị mgbe ọbụla. Ọ chọrọ ịgwa gị na ịmalụ mma, ọ sị gị na ịmalụ mma dịka nwoke makwa mma ka nwaanyị. Ọ chọrọ ịgwa gị na ịmalụ mma dịka nwoke dịka gaa nụrụ ya nụnụ gaa nụrụ ọkpara eze ka nụ ihe. Ndị chi anyị ajụ ekperima ma ekwe ka nke ahụ mee ya na chi elu gị ka isi wee chee ka ekwe n'ime oge ji na-chiere ya ọ ihe ịchọ. Oboja ọkpara eze na-egbu ya ka mgbebe bube ntị echiri m anụmanụ arụtị nwaanyị dị ime ada agụ agụ nwoke nwaanyị dị ime ada sị na ya mara nwoke nsogbu adọrọ na ịka mmadụ chere anya ka ụkpara o dogo ewu na ọkụ ya n'obodo anyị ụnụ bụ ndị oshi ka ụnụ bụ mbeghị ebe ọbụla na-akụ ihe n'obodo a udo na-ede ebe ọbụla ezuru ọkụ achọta ebe ndị be ndụ mgbede taa aka ụnụ abanye n'ewu ụnụ abanye n'efi tupu amara ebe a nọ ụnụ abụrụ ndị ji oji egbe eze mana ife na-achọ egwu ụnụ ire ndị m anya ọrụ zuru ọkụ mgbe eke na-eti mkpu mbọsị ọrụ zuru ya ọ bụrụ ụnụ abụrụ ndị ori mana ebe ọbụrụ ngafere ife efuo ime nwere efuru onye efo ijide ọkụ arọkwa ọkụ ahụ parasị na agba ịma na nkwụ na-aga warawara na ya na-aga wara n'afọ ya ịma ọ unu na-atọ bụ ndị ori ka unu bụ ndị oshi aka ewu ebunu katara ya efu ebe na-ekwu na nke ya ezugbo na gbam unu afụghị a na-achara ahụ unu ga-eji ebe a jee rụọ ya ọtata unu ga-arụ ebe ahụ tata sụcha ha ncha niile echiri ha ncha chịrị ọgụ ji ebe a kọọ ya jikọ ife ọbụla na-eri ụmụ anụmanụ igwe siri onye ọbụla zuru ochi n'obodo a sịpụta na obi ya ka ata ya afụfụ gị bụ onye izu ga-akpọje ebe a gwa na m aghọtaghị isi zuzuru nje ebe a ọ bụrụ mere a na-ekwu ama m na-ekwu kwụrụ ụmụaka dị ya na biko ndị na-amata ụmụaka na-asị na ha chọrọ ụmụaka ọ bụ ịkpọ ndị ahụ eresighị ụmụaka ka o nwee uru ha bara kụdọrọ ndị ife anụma biko ezigbo dị ka onye na-akpaso gị ije ya wee na-afụ ife na-eme ụmụ efulefu e mụrụ ebe a onwe ike menye ọ na-arụ ochi ka a na-ezu n'obodo ọkwa mgbe eke na-ebe akwa mbọsị bụ nke ọzọ ọ Chibuike tọrọ ọkụ ha kpọrọ kwụọ ya olu parasị na akpa eji m anya mana abụ efu ka onye nke ọzọ na-eje o ji mmanụ na-achọ ose nche na ojechi nri na n'imekwu ọbụla ọpụgo Chike okike abịa anyị ọnụ maka na ụmụazị nke a biko nụ
ihe mere bụ na mgbe onye kpeziri maka mbụ nwere bọsụ ndị nkwado maka ihe gbasara ụmụaka ọbara arabịa arụ nzukọ iche onye ọbụla ị nechere anya mara onye nke mụrụ onye bụ nna gbọrọ ekpọ ya nna anyị kekwanụ ka isi ekwuo na sọsọ ihe mmadụ mmụtakịrị bụ ofu nwatakịrị nwaanyị ya nna anyị ga-amakwanụ na ọkwanụ sọ naanị gị bụ nwoke mma kemgbe m ji bụrụ mmadụ amakwanụ kedu onye ọzọ arụmanụ chere m agụ wuru na mụ ewu nna anyị ihe agụ wuru dị ka mụ ọ ga-amụ ewu nna anyị hapụ kene ihe a hapụ ihe a nsogbu adịrọ ka anyị kwụrụ ebe akwagara gbasara ya ekwu okwu ihe gbasara ụmụaka gbasara ya ebute ofu ihe ebute nwaanyị ejeka mkpọrọ Chibuike jee kpere ekpe ya ndị ozi okwu ya na obi igwe kpọchie ya fọdụ achọrọ ijere were mere ebe ọ ga-adịcha mma ọ ga-agbanwe aja ga-agbanwe ka ngwazi ọka mana amụta nwoke ihu ewu onwe ihu ya na ibe yiri ebe a ha bụ okwu nke ahụ ụbọchị ntachi ụlọ were nche arụ m afụgo m ejikọ ya na abụghị efu maka na ibe na-adị nkịta ma na-adị ya n'ọdụ ịnafe agba mbọ ka kpọrọ nwatakịrị akpọtara obi eze ihe bụ ebumnobi ukwe ka ọ bụrụ ya nekwa ya ọ fịtakwa nsogbu aka m adịrị ya nna anyị ka ntụpenye gị azụ ngwana m ebe na-eje dị mkpa makwa na ala ọla oke osisi na onwe ya ji okwu ya na-abọbata mbaraezi ya ọ bụkwa sọ naanị na ọ bịawara bụrụ onyinye dị iche iche ịba n'ime ụlọ onweghị ebe ị ga-afụ tinye okwu gị ebe niile jupụtara na ngwongwo ya na ikuku ngozi si na obi eze ebiligo fesebe anyị ikuku eze ikuku ndụ ebe anyị fọrọ ana m ikuku ọgaranya ndụ n'ife ndị gabazie n'iru aga m akwadozi gị ma akwado ọ bụgodu na ọ pụtara na ọ ka njiri nwatakịrị a chụọ àjà n'obi eze ka ọ nakwuru nwe eze na anyị jighụ ya achụ àjà ọ na-aga ịbụ lọlọ nke ịbụọ lala nke ịbụọ ndewo ọkpara eze anyị nke a bụ mmanya nna m kwụsị m butere gị mmanya ngọ nna-eche kamgbe abịarịla eziokwu ọkpara eze ngadefe ọkpara eze mana echekwa m ka ị ga-agwa ndị odibo gị ka ha weta gị iko mechie ọnụ Nwachukwu mere eze ife dị ọkụ ga-ajụ oyi oge ị na-aṅa ara nne gị o ji ike wee nye gị ara ndo ọkpara eze onye fụrụ n'anya bịakene ọ bụrụ ego bụ mba m ihe m na-achọ afụ m n'anya maka m ya bụ na maka ebe apọ mana ọkpara eze igwesi ka m na-eburu ụgwọ ọjọọ anọ ka ọ na-emego obi ahụ nna gị si ebe apọ ị na-agwa nda enweghị m ike dịka ige ngwa si ebe apọ ekele m gị ọkpara eze Nabi. Kenele m nga si ebe a pụọ. Galım. Ọkpara eze. Onye ọbụla nọ n'obodo a mana ịbụ otu obi ụmụ agbọghọ ndị ụlọ.
Ngomba mala. Mbamba. Ngoma. Eza di ma ngoma yengo. Okay. What is it? Yeah. Oraya. Jazule. Ja, ye baraba. Abi ya bu. Lolo boda. Mana Okpara. Nka chibere echichi dịka Lola obodo anyị. Achọ nna gị abụghị ya. Echizie gị igwe be anyị. Mgbe ahụ bụzie Lola. Ndị chanụ. Na-agwa na agwaghị m ikikere dị ka igwe. Oraya. Jazule ye baraba. Aya nwa bụ Lola obodo. Oh, idare. Huh? Me too fine. Why am I? Mana achọm ka ijiri aka gị gwa m ihe mbụ n'obi. Gwa m ihe anyị chọrọ. Onye gị matara nnukwu anụ. Ewetere m ya. Ị na-ewetere aka. Tụlee tụgharị uche ma ihe dị n'obi. Ịkweta gị n'ihe ya akwụsị anụ nkịta. Ogogo biri ogo. Gịnị ga-eti iwe m na anụ nkịta? Ma ndị nwụrụ anwụ ma ndị dị ndụ nke ha mba mụ na anụ nkịta agụwa. Na-eyi ike iti makwa na anụ nkịta na-achụ ịba. Ma ịba ahụ nke ọcha ma nke ojii. Okwu ga-aga n'ebe m na nkịta m sọsọ gwa agaghị enwere ike bịawo n'ebe m na nkịta m. Ngwaji ike tụrụ kpọfọ obere ga enweta. Na ya si ya na mkpọ wesi nke anyị kpaa dịka nna na nwa wesi m na ọkpọgo ndị ichie na ndị be anyị o wee kwete na ụbọchị afọ eke na-abịa abịa ụbọchị ahịa eke na-abịa abịa na ndị be anyị ga-abịafụ ndị be unu ewekwa ụgwọ isi akpọnata gị n'ụlọ anyị dịka nwunye akwụghị na Igbo kedu a na-ekwu maka ihe egwu a ka m ga-anọ ruo ebighị ebi biko gbuo m ọbara ọkwa mana o nwere onye ọzọ nwe ma ọ bụrụ gị kekwanụ ka isi chịrapụ m nọ na asọ nsọ m achọrọ m ịgba ọsọ ọ kara m mma na njere ukwu nne ka mụ na nne m ukwu nọdị ebe anya m ga-eji na-ahụta Olisa mba nne m mma na-enu m anya n'iru ọkwa mana ọsọ nsọ gị bụ nwa mmụta ọ bụ na ịrapụ m ebe a ọ ya adịkwa n'otu onwere mụ na ya anọ mma biko ozi ya nụnụ ma enu m ebere biko nụ mma kwanụ sọsọ gị bụ nwa mmụta mma chetanụ maka ndụ m mma nwụnarịkwanụ gị ma ịrapụ m biko mma na-egodo anya onwe onye ọzọ nne mma ọ gị na-eme nwaanyị ibe m biko bịanyenụ m aka yawa n'ọnwa m ọ sị na ọ na-agbapụ agbapa ma ebe ọ na-eje biko nụnụ ọ gịnịkwa mma ọ gị na-eme gị ihe na-eme Olisa na-akwadozi na Adakụ kedu ka m ga-esi hụtazie onwe m n'obodo a na-agaza na-enenezi m nne biko kara m mma na njere ukwu nne ka mụ na nne m ukwu nọdị mba ozugbo ọ ga-anị ya onye ka iji chịrapụ nne gị na obere ụlọ ka o biri sọnsị ya nne gị ga-anwụnarịkwa gị ọ dịrọ mma ọ bụrụ na ịrapụ ụlọ a
maka olisa ọ pụtakwa na olisa emerigo gị ọ ga-adị otu ahụ bịa ka anyị ba n'ime ụlọ ka m gwa gị ihe ndị ọzọ o nwere ihe ndị ọzọ ikwesịkwara nkwu ga-enyere gị aka ekenekwanụ ndị ichie anyị o ị na-abụ m etu a na-elotara m mgbe ezi ka dị n'okwu Adamu Ebe na ukwu ewu ewu ebe na ukwu ewu ewu ebe na ewu gasị ebe ka o si Adamu Adọma esi m n'ụzọ na-abata owefe akwụgo anya esi m na oje na nke igwe na ọkpala igwe na ewu a Adam tewe na-ete tere m egwu otegbuo ụdọ tebelu aka je eji eri mpịatara n'onye ya gashi ọrụ azụkwa na anụ gịnị ga-emezi mgbe ahụ nna anyị ka ji nwayọọ na-ekwu nke a nsị gị na obodo ndị ụlọ ụzọ anyị aga onye m ọrụ ị ga-arụ ewu machọkwana ewu atọ ewu akịta onye a ihe n'anya mara ya Chibuike bụ ọ dị nka na-egbu ewu mana nke ọ na-ezute ka ọ na-egbu ewu akịta onye a ihe n'anya mara ya oge gboo were gwọ ngwobi site ezigbo ofe dị mma anyị na-eri ka eze anyị bụzi tata. Daalụ. Ndewo. Ụtụtụ ọma ada dị ọra mma. Ikpere megozie ụbọchị amụrụ gị. Ọ dị na na-eje ugbo. Bilienu. Ikpere megozie unu. Ise. Adịzi. Ndewo Adịzi. Ndewo. Adịzi. Oh, very interesting. I'm not going to go. Yomi, ọ bụla onye nke menwuru gị, m ga-emere gị ya. Mgbe m na-afụ ya, obi m na-ejupụta n'ọnwa. Adịzi, ebe ime mana di m atụrụ gasị, mma ntụ nkwụ gasị. Adịzi, biko nye m maka ya, biko. Na m onye ọ bụ? Adaeze, ọ bụ njide ka nwa egwu ọnwụ, ote nkwa amara ama tupu ya anwụ. Adaeze, nna si ka ị nebatụ n'anya na ayọ na ayọ gị ka ị mara ma ọ ga-ekwe mee na nwa kwụ ezigbo nwa. Ọ bụ nwa azụrụ azụ na-erubekwa isi na ihe gbasara omenala obodo anyị. Ezigbote akwụkwọ ka a na-akọ maka gị. M ga-agwa ọkpara eze maka gị. Enye gị ikikere ịbịa obi eze mgbe ọbụla ị chọọ.
Iwu, ime magozie gị. Ịmakazi, adịghị ịmakasị ahụ. Onye ga-abụ nke m Okpara eze dịka m ụwa bịa m n'afụfụ afụfụ maka na arụ adịghị m ka o jide m otu a di m onye ga-abụ nke m onye m jere ka m nụta onye anwa lutewe nso ọ dịka a ga-ebi o mechie dịka anyị agaghị ebi o di m nye m nke m ezi agwa bụ mma nwanyị agwa maka ego abụghị mfe. Hey! Hey! Ogini. Hey! Hey! Ego ogini. Ego ogini. Hey! Hey! Adam. Gini na-eme n'ebe a? Ya? Hey! Adam, onye na-achụ ọsọ? Onye na-achụ ọsọ? Mba nna m. Onye okwu. Nna m ụjọ abago m arụ. Hey! Ụjọ. Ụjọ kwa? Gịnị na-atụ gị? Gịnị na-atụ gị ụjọ? Hey! Nna m ụjọ abago m arụ. Hey! Kwuo n'okwu na nke bụ ụjọ. Ụjọ gịnị? Ịmakwa mụ na Okpara eze na-eri nri. Ọ bụ ihe kwesịrị m oge. O bido kwawa ụkwara. Nke kachasị njọ ụda o mechighị ọnụ ya ma ncha. Nne m makwa na asụ niile bara na nri ahụ. Ịgba. Nne m ịma na ọ fọrọ m ịgba abụọ. Efunugo onye kwawara ụkwara ya mechie ọnụ. Gị nwa nwenugo mgbe ị kwawara ụkwara mechie ọnụ. Nne m. Ihe kwanụwago ụkwara mechie ọnụ. Ihe m na-agwakwa gị bụ efukwa mmanụ nwa bagoro m n'ọnụ a na-akwa m agbapụ ya ọzọ. Ị na-anaghachikwa azụ. Nsị imechite ọnụ n'ọma na-achị ebe ọbụla. Ụna ebe ọngụ a gara ebe nna gị anụmanụ ama gba nkịtị ka mgbe ọ ihe iru na-esi kamgbe ụtụtụ ka m na-ekwu okwu a kamgbe ụtụtụ ịchọ iji nwa nwaanyị nwere gịnị wee tụọ aka ka were tụọrọ ndị ụmụ aka ka ngwa ọbayọrọ agwaghị gị na Okpara eze nna anyị akwa efe mmanụ nwa bagoro m n'ọnụ mmadụ etinyekwana m aka n'ọnụ rụpụta ya o chelụ maka chelụ nne m nke bụ eziokwu bụ na ọka mma na anyị gere ntị n'ihe nna anyị na-ekwu ebe a ọka mma na anyị gere ntị ngwa ka njụsie gị ọ bụ na o jee nụọ Okpara eze ahụ na-adịrọ ihe iche na ọ ga-abụ agbụrụ ya nke ndị iche na ọ ga-amụta ka nwanne m nwaanyị jee n'ụdike dị ahụ gịnị na-agbụrụ ego bido n'isi ruo n'ụkwụ arụ ọ dị gị ahụ dị m ekwukwe m nke m ịnọkwa m n'aja aka ngwagazie ntị achawa ụcha ị na-acha eruzie n'mmiri ịnọkwa m n'aja chelụnụ ife ya ebe okwu adịrị ya n'ọzọ Chineke Chukwu abịa ma enega ya wee fọ afọ nnata wee sị ka ọ gwazie m na ife na-achọ n'oke elu ka m fụzọ n'oke ala nna anyị ọsịsa ya abịagokwa nnekwa gị nekwa igwe nnekwa ya nekwa igwe ọsịsa ya abịagokwa ogologo ya tinyere na ya ka ịhụ ụmụaka ị mụrụ ya ofu ewepụ ego were nwa m ọzọ yiri m na-erufa iru ewu na-efu ofu nke a bụ onye oshi nke na-ezo oshi ọkụ nke a bụ esa bụ n'oshi ofi nke a bụ nna m abụ na ezigbo mmadụ jee rachawa mmanụ ahụ ebi na racha mmanụ ahụ ka iji rachata nke a ofu ada nwaanyị ime nke ahụ ofu ite otu nwa ya ka m ji kpọrọ ndị mụrụ anụmanụ ine ya mere anyị ji bịa nnọọ daalụ nwaanyị ibe m iji unu amakazi ahịze gị mma si na chi bịawa na anyị nwere nnukwute ndị ọbịa ihe kpọrọ ya ka ọ bụ oyoyo m o doro m anya nke ọma n'ịmalụ ezinụlọ ichie ike ọfụma onye nke a bụ oriakụ ya onye nke a bụ diọkpara ya nke a bụ osote diọkpara ya nwa ya nwoke nke abụọ ọta anụ
nke a bụzi na amarịcha m na oyoyo m o yiri nne ya mma mụ na nne na nna m so bịa ọta nke a bụrụ omenala ka akụziere gị omenala ifuru ka m were Nnedi gwa ada gị nwaanyị ibe anyị gwara ka egwu ya ibe mere anyị ji bịa gbam kọwalị ya ka ọ ghọta ibe anyị ji wee bịa mma agwụ ya nwaanyị ibe m mma Sinachi ọmalịcha m ọta anụ nwa ike dị na mba ha dara ịgwa anyị na fa chọrọ ịnụ gị achọkwa m ka ịgwa m o ka mama m eje kpọọ ụmụnna ka ha bịa nabata ọjị ha ji wee bịa be anyị ọkwa na ya ọmarịcha Ebee ka Lọlọ nọ? Lọlọ na mkpụrụ ya igwe. Unu erigokwa nke bụ nni? Ee, igwe. Otebe ha aka irichere nne. Ọ dị mma. Ngwa unu ga-ejekwa ngawa. Ndewo igwe. Oke osisi ekene m gị. Nnukwu onye mmụọ ekene m gị. Mana anya m afụ nakwa iru ga mbụ. Esi m akpụgo bịa, abịa m inyere nwa nwoke aka. No. Achọrọ m ịgwa gị na igwe nnome aka ya dị n'ihe na-eme nwa gị. Ị na-ekwu eziokwu? Eziokwu gị na-agwa m ife a? Agabịakwa ọmụ onye mbụ onye ọbụla ma onye ibu igwe ka ọ ka anyị naba igwe ha elutego lee ha ka ha na-aga. Igwe ngosi na-eche ndụ. Enwetere m ozi gị ka m bịa fụ gị n'oke ala anyị. Eze afọ juru eziokwu na nsị gị bịa na anị a o nwe ofu ihe nchọ ka ịghọta maka na afọ m na ịghọtachara ịfụrụ anị ata vụrụ a nna gị natarịa nna m mana tata abịago m ka nnarụkwu ya nke a ga-ekwe omume ala bụ nke anyị. Ichere na ọ bụ nke unu. Kedu ihe ma gbasara akụkọ ala a? Mba, gwa m. Kedu ife ị mara gbasara akụkọ ala a? Nna gị natarịa nna m maka na ume adịrị ya mana tata agụ ebinyitego na agbụrụ ya. Agụ a bụ mụnwa igwe oke osisi na-eche ndo nke mbụ n'ala ndị ụlọ. Nke a ga-ekwe omume ala bụ nke anyị. Iche mana ọ bụrụ gaa gwa ndị bụ unu onye ọbụla m fụ n'ala ọzọ m ga-egburu isi ya. Igwe oke osisi na-eche ndụ. M ga-ala ka kpọkọ ndị ichie ka ha gazie ozi n'ụlọ ka onye ọbụla jiri ala zere gị. Igwe ala bụ nke anyị. Eche m na ọ ga-aka maka ahụsa ndị ọgụ. Aga akwụkwọ ọbara maka ala. Mana ala bụ nke anyị. Ekwuchago m.
ego ma nara gị ala gị. Ọ dị mma. Anụgo m ife ikwu. Kunye were ọnọdụ gị, ọ bịara ije nwụna. Ya onye nche, je ka ị wetara ya ofu ewu. Gba ọsọ. Nna nna anyị ga-adozi gị. Ọ ga-adozikwu. Ana m anụkwa ọja. Ọ na-adịkwa ka nke a na-eburu ọkpara eze. N'ime eziokwu, ọ nke ọkpara eze na ọ dị ka ala bịa ego. Piero mụ nọ. Piero. N'ọfịa. No, bem. No, no. Abịago m ka mkpọrọ nwaanyị m elaba. Okpara eze, mana gịnị abụbeghị di na nwunye? Ọsị. Oke m, bịa ebe a. Bịa ebe a. Ga, welata. Gazie m. Chee gozie gị. Welataka. Gazikwa m ọzọ. Chee gozie gị. Okpara eze nke bụ eziokwu bụ na nwa m nwaanyị ego anọghị nso kịta. Mana m hụrụ ya ebe tere aka na-abịa. A na-agazi m na maazị onye nwaanyị m. Ị mara onye ifo. Ejigbo agwụ ya onye ọcha. Ọkpara eze biko iwe we na gị. O tebeghị aka o si ebe a pụọ. Ọ bata ịgọ ya na ọkpara eze bịara ịfụ ya. Gula na-asụ oyi. Tagadan. Ịgba. Ọsị. Ife m kwuru bụ n'udo dị. Na mmụọ ka ị bụ. Ọ bata egwe na-ebịa. Ọkwa ebe a ka ị chọrọ itinye nwa gị nwaanyị. Ebe a ka ị na-ata nwa jụrụ. Mana nna anyị ewu ọ kpụnyere ọkwa ya ka njide esiri gị ngwọ ime. Pịara m onugwu maka na achọrọ m ịbụ ọgụ eze ka m ga-eji kpọrọ ụmụ nwaanyị gbanye onye ọlụsị. Mba chiara ya ajụgo Amadioha ajụgo n'ime ọ na-ete ka ijele ote ka ọlaga
ute ka ute doze gị ga. Okwu na kọsị mee mbọsị ahụ. Eziokwu ka nna gwa. Ihu ihe mecha mbọsị ahụ ọ ga-akpaga m. Ndị nweze, ndị wadeze. Nnọọ, kunite. Anụrụ m na ị na-achọ nwanne m nwoke ọnọchi. Mba, Nkechi ngwa nọrọ anyị. Butere ihe oriri o. Nnọọ. Ọkọgụ aka ahụ n'iyi obodo anyị mbọsị a. Nnọọ. Ndewo ọkpara eze ị ga-adị. Ọkpara eze ekele m. Ọkpara eze ya ọkwanụ nwa m nwaanyị. Ada m nwaanyị ọmarịcha m. Ịmakwanụ ọgwụ ya anụwagokwa dị ire. Ịmago ndị otu ha ụmụ agbọghọbịa ndị be anyị. Ị na-echekwa na-afụsị ndị ọzọ na-ejesi na befa ndị were ụmụ agbọghọ n'ụlọ. Mụnwa na-enwekwa agba ofu mana aka m afụ ọkwanụ gị. Ghọtagoro asị na emekwanụ nwaanyị ka emere ibi ọ dị obi adị ya mma. Ọkpara eze ọ mara mma dị ka gị. Bịa ka ngozie. Gawa ka eche ka gozie biko goziere m. Sekpuru ala. Ọkpọ ndị eze bịa kekekwa ọzọ. Ọ na-agba ọsọ. Ọkpara eze biko ayọkwa m ọzọ bịa be m. Soro n'ibe m. Ọkpara eze gozie nwa m. Ihe ga-eme bụ na ọ ga-ha abata n'oge na-adịghị anya ọnọchi ga-abata chere ya ọrụ ndị dị nke onye larụ. Ịhụkwa nwanne m nwoke n'anya nke ukwuu. Ihe ga-eme bụ na ọ bata mụ na ahụ na-abụ ga-anọdụ ala nwanne m nwanne ngọkwanye ya maka ahụ na ịhụnanya nke nwere n'ebe ọ nọ dị ukwuu. Ụmụ odigbo. Ihe a ga-eji wee sie nri ọ dịgokwe? Gaa n'okwu ndozie ya, agụ ga-ebido gụwa eze oge na-etere anya. Nwa mara mma, marịcha mma. Nnọọ nọchi nwanne m nwoke. Nnọọ. Isagokwa ahụ taa. Ahụ bụ Njideka. Maka ị na-esi isi. Ọ ezigbo nwa ka ọ bụ. Nwadigbo. Bịanụ. Nsọ ahụ bụ gịnị? Njideka. Sie ya mmiri ọkụ ga-eji saa arụ. Ọ dị ka o nwere ụkwara. A na-akwụọ m n'obi m. Bulite ya. No, my friends. I'll take some of my own. Thank you, my friends.
Okay. See, I just need. Oh. Let's give them a little bit chance. Greetings, Onoche, my brother. Welcome. Have you taken your bath today? Yes, my friends. My name is Njideka. Because you're smelling. Yes, my friend. Yes, my friends. She's of a good behavior. You said your name is what? Njideka, my friends. Mate. Yes, my friend. Here's the soup, my prince. Boil hot water for him. I guess you have some cough. I'll be in my chamber. I'm not here. Enjoy. Onye nwa lutewe nso ọ dị ka ga-ebi o mechie dị ka anyị agaghị ebi o Timo nye m nke m ezi agwa bụ mma nwanyị agwa maka ego abụghị ife niile onye na-achọ ka ọ nụrụ m maka oche eze nna m ayi alili Igbo mo ifunanya onye ga-abụ obi mo Kele Okpara mba aga m emenwe a sị na m agaghị emenwe sọsọ onye nwere ike ikene n'obodo a bụ igwe ichefugo na mụnwa na nna m bụ n'owu onye bụ n'owu iji atinyere Okpara eze ọnọchie okosi na-eche ndụ onye ga-anyocha anya eze nke obodo a kelee ya ugbu a aga m emenwe kelee ya aga m emenwe aga m eme onye ka ịbụ kedu ife nyere gị ikikere na ịgafelu Okpara eze ikere hoye echere na m echichi n'obodo a ị na-egbuzikwa anyị oge eri nne mepee ọnụ kwuo n'okwu ka anyị malụ ihe ji gị n'obi mma gwa m obi gị achịkwana m ịlụ gị ọlụlụ ka m ji bịa mama nke gbachara ya nkịtị obi m ọtọala obi m bụ ka ị nwụọ ebe a obi m bụ ka unu niile nwụọ ebe a gịnị meziri ihe ọ mkparị ka ebi nye anya ebe a ụchịcha chụpụ anya ọsọ bịanụ ka anyị na bịanụ nna gị n'ogbo bụ onye ngwa buru ibere kene ya nga ngwe buru ibere na buru ibere ba nga buru ibere kene ya Okpara eze kene gị ai Okpara eze kene gị ishimo amụmụ dịka ngozi nke a biko no anwa m nna m na m ebe ka ha nọ unu aka abịa ka m jiri mma wee gbusisi unu niile na ọmụ aka ị na-asụ mbakwa Okpara eze
Ka ihe iji mma eme ya chiri igbu mmadụ. Onwe ndị m chọrọ iji wee bere isi ama m na ha gbafetere ụzọ. Nga bido n'isi m. Kedu ihe m ga-eji mma wee mezie? Ekwesịrị m ichekwaba gị echekwaba, biko. Nga bilie. Ka ndị chi anyị gọzie gị. Nga kulie. Onye ahụ nwaanyị m. Ọ mara ma nwaanyị Okpara eze. Alọchago m ya. Ọ mara nnọọ ezigbo mma. Ọ ga-adị mma ma ọ nọchite anya lọlọ be anyị. Ka m bịa nawazie Okpara eze. Ịfụnanya onye ga-abụ obi m, ezi agwa bụ mma nwaanyị onye